na-akụziri gị na ị nwere ike inye chi gị nri na-amaghị onye chi gị bụ, si na-akụzikwalụ gị na chi gị ahụ ama nnabatakwa ife ọbụla ị na-emeli ya ma ọ bụrụ na o nwere alụ ọbụla ọ kpara. Si na-akụzikwalụ gị na chi gị ahụ ama nnabata ife ọbụla ị na-emeli ya ma ọ bụrụ na o gburu mmadụ. Si na-akụzikwalụ gị na chi gị ahụ ama nnabatakwa ife ọbụla ị na-emeli ya ma ọ bụrụ na o ji ụgwọ na mmụọ, na o nwere onye o ji ụgwọ wee na, maọbụ na o nwere mmụọ o ji ụgwọ wee na. Si na-akụzikwalụ gị na chi gị ahụ bụrụ na ọ kwafuru ọbara nwaanyị bụ n'afọ. Si na-akụzikwalụ gị na ọ ma nnabatakwa ife ahụ ị na-emeli ya ma ọ bụrụ na ọ kwafuru ọbara nwaanyị bụ n'afọ. Ọ bụrụ na o nwere alụ ọkpa, si na-akụzikwalụ gị na ife ahụ ị na-emeli ya na ọma ngakwa ma ọ bụ ọma nnabatakwa ya ma ọ bụrụ na o nwere alụ ọkpa. Ọ bụrụgodo na o nwere alụ ọkpa, ọ bụrụ alụ ọbụla ka ọ ga-abụ ịkpụchaghakwa alụ iwee jagaje mewelu chi gị ife. O nwere alụ ụfọdụ ọ ga-abụ ọ bụrụ na chi gị kpara ma ọ bụ na mmadụ kpara, ịkpụchagodo nya bụ alụ ahụ, o nwere ụzọ dị iche iche ị kwesịrị ịga. Nya bụ o nwere ife ndị ọzọ so nya bụ alụ n'azụ ị kwesịrị ime tupu anyị agaba n'ihu. Ada ndị gboo bụ afa m, eji m mmiri na okwu ọnụ n'ife dịka Chisi Kenya welu na-azọ ndụ. Nyere maka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya ma zọnyere m ụkwụ na ngalaba okwu. Ọ bụrụ na chi gị nwere alụ ọkpa, ife dịka na chi gị lelu mmadụ, ọ bụrụ na akpụcha anya bụ alụ chi gị ji wee lee mmadụ, onye ahụ ole a ga-edunatakwu ya edunata. Ama m na ụfọdụ ga-asị ka ị ga-esi malụzi ebe eledere onye ahụ wee dunata onye ahụ ka dị ndụ, kedu ka a ga-esi dunata ya? Ọ ya kpatara nji wee nọrọ ebe a n'ụbọchị taa. Ọ bụrụ na chi gị gburu mmadụ, akpụchakwa alụ na o gburu mmadụ, ọ bụrụkwa akpụchaghakwa ije mewegharị ya ife, enwere ife ọzọ so nya bụ alụ a ga-eme, maka na onye ahụ o gburu a ga-akwa ya akwa. Ọ bụrụ na onye o dupụrụ galụgale, a ga-esenata mmụọ onye ahụ esenata, maka na isi mmụọ eze, isi mmụọ onye Igbo anaghị atọ na mba. Ya bụ a na-akụziri gị na ị nwere ike imenwuru chi gị ife na-amaghị onye ọwụ. Si kabakwa ahụ kụzisialụ gị ụdị ife dị etu a dị iche iche, maka ọtụtụ n'ime anyị ga na-ebe akwa na ha akpụgo alụsochi. Ugboro ole ka fa ga-akpụzi alụsochi? Nne nna ka ịkpụrụ alụ ahụ sochi, imekwara ife so alụ ahụ sochi n'azụ, akụzikwalụ gị ụdị ahụ. Maka na ọdịnala Igbo a na-ekwu okwu ebukwa ije eji nwayọ eje, ọ bụrụ ije eji magomago eje. Iwelu magomago jee nya, ị ga-echighakwa azụ jee mee gịnị? Jee bidokwa n'isi ebe ị kwesịrị ibido. Ka o si ka njọ ọbụla achọrọ ịma ma ịma ka ọ na ịma ha, ọ ya kpatara kwesịrị ka ime gịnị? Ka ị wetuo anya na dịka nwa onye Igbo, mara ọtụtụ ntọala dị iche iche, mara na ọtụtụ ife abụrọ magomago, mara na enwere ụzọ kwesịrị ka ife gbasara ọdịnala, ọkachasị ife dị na chi bụ ife a na-eji nwayọ, usoro na usoro. Ama m na ọtụtụ n'ime anyị ga-ebutekwa na ọgbara Igbo ghara ịdụ n'afa chi ka nkụ. Ọnya kpatara ị ga-eji nwayọ na-eje wee ruo n'ije ruo ebe ị kwesịrị ijeru, maọbụ n'ije ruo ebe ị na-eje. Kaba ahụ ka ịjụba ese malụ onye dị ife ahụ bịa bụ onye ụwa gị. Kaba ahụ ka ịjụba ese malụ ọtụtụ ije onye ụwa gị ahụ garụ, kedu ụdị ndụ obi. Maka na ọtụtụ ife na-emedu n'ụwa gị nke a ị bịara nwere ike ọ bụrụ ife gbakwiri na ife si n'onye ụwa gị n'ụwa gara aga mana ịmahụ. Ọmụmaatụ, ọ bụrụ na chi gị nwere ife ike o meru, ị na-anya n'ime ndụ gị si ife ike ga na-eme n'ime ndụ gị, imepụghọ mmadụ eme gị ife si na chi. And ọ bụrụ na akpachapụghị anya isi n'ife ike ahụ wee mee gịnị? Wee jebe aka ọrụ ya ogologo akụkọ. Ọnya bụ ilu ahụ a na-asị na chi onye adụghọ n'izu na ife ike ahụ eme maọbụ na ife ọjọọ ahụ eme ya. Ntị amala ama eji ya anụ ife. Ka ọha n'otu anọ na-ada ndị gboo bafa m, nyere maka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zonye okwu na ngalaba okwu. Nke kacha nke zonye okwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya uru. Echefukwana afa mba Ada ndị gboo, eji m okwu ọnụ na mmiri na ife dịka Chisi Kenya welu na-azọ ndụ. Ka emesịanụ, ndewonu.